Gọọmenti steeti bụ Anambra enyego obodo dị iche iche ntụziaka iji weta ozi wegara ndị isi bụ nke ọ bụ ọlụka banyere ebe ọbụla bụ nke adọbara ma ọ bụ na-awụsa ahịhịa na mpaghara ka a gaa n'ihu wee bupụchasị ya n'ebe ahụ bụ nke ọ dị. Kọmishọna na-akwụ maka gburugburu bụ Injinia Felix Odimegwu bụ onye nke nyere ya bụ ntụziaka na mkparịta ụbụbọ ya na ndị nke so na otu ọlụ asatọ n'Ọka. Onye nta aka bụ Blessing Uchendu ga-ewetara gị akụkọ ahụ. Kọmishọna Odimegwu onye nke kọwara arụike dịka mmadụ ịbụ ọgaranya kpọkuru ndị President General obodo dị iche iche na steeti a ka ha gbaa mbọ na-akụziri ndị ha na-achị uru adịmọcha na ezi arụike bara ma ghọtakwa mkpa ọ dị ịdị na-aghasi afịfịa otu n'ebe o kwesịrị. Ọ kọwara na ya bụ amụma atụmatụ aka na-achị steeti a bụ Prọfesọ Chukwuma Soludo wepụtara iji wee weta adịmọcha na steeti a. Onye kọmishọna ahụ gara n'iru wee kwuo na-ewepụtago atụmatụ dị iche iche a ga-esi wee na-ekpopụ ahịhịa na-achịkọ ahịhịa ma dọkwa ndị na-aghasi ahịhịa ebe o kwesịrị ka ha ghara imekwazi ya n'ihi na ọ na-egbochigasị awa mmiri ya nakwa okporo ụzọ. N'okwu ya n'aha ndị President General ahụ ka onye National President nke asatọ bụ ọkaikpe Titus Akpaudo toro ọkammụta Soludo ya nakwa ndị Anambra State Ministry of Environment na njikọ aka ha na-agba iji wee mee ka steeti a na-egbuka dịka amụma ma kwakwazie ha nkwa inye ha ezi nkwado ziri ezi n'ebe ọ kwesịrị. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.